Onwe ihe Chineke kere n'ahụ mmadụ lara n'iyi. Onwe nnọọ ihe Jehova tiri mmadụ n'ahụ, ihe ozu ihe niile Chineke kere nnọọ mmadụ n'ahụ. Ọ bara uru ụmụnne m, tụmadụ eze. Eze ebu n'ọnụ, Chineke abịa mekwuo ya. Eze awụghị otu. Eze juru ọnụ ihe ha na eze 32. Jehova emee mistake mgbe o werere eze wụjuo mmadụ o kere eke n'ọnụ. Lewedelenụ nwata nwa agbọghọbịa ugbu a na nwa okorobịa unu ọsọ nwata nwa agbọghọbịa nọrọ onwe na ihe isi ike nọ. Unu lee nwa unu ga-ahụ na ọjọọ so na amanejikwe nwa wayo. Adịghị onye na-amanejighị ugbo, onye ọbụla manejighị ụzọ ya, na-amaneji ihe niile o nwere around everything. Ka nwata nọrọ onwe nwata nwa okorobịa nọ hụrụ ntagara nọ rụ nnọọ ka ala nkara. Aga nnọọ ga nweta nwa ekpe egbe, enwe onye ma ebe ọ gara ga nweta nwa kamed were egbe wuru osisi epentịrị ya eyi egbe, enweghị onye manụ. Ya ewere ya gbaa n'akpa ya, legharịa anya bịa cheta na nwa agbọghọbịa nta nọ ọ ma ụlọ ha. Ya ataghị ete gakwuru ya. Ị na-ahụ na onye gara gị ịzụ onye dị otu a, young girl dị otu a oshi, gịnị ka ọ ga-ezutekwana? Mana ọ gawara n'ihi gịnị? Onye ji egbe anaghị eche ọfụma. Ya agawa tụtụrụ nwele mgbe nwata na-eji emelite n'onwe ya. Ụmụ ndị ka awụsa tere mmanụ nọ, obere nwa ji na-efichashịrị ya, ewere ihe gbaa n'akpa ya kwuligema sị ele ego. Nwatakịrị sị lekwe nga ya gbara jide ọhụụ, nga ya gbajide ya na-ara ya na pịa tii n'akpa. Na-ele foonu ya ọsịsọ, kama na ya weta foonu ya, nwatakịrị ewere foonu kpa ya n'aka. O leela anya nwewe ihe ọzọ fụrụnụ ọ ga-ezu. Ya agakwa tọọ nọ lee nwa anọ ntara, lee anya n'obi ya, ele anya na mgbada, lee ya sị mba na ogodo na nwa na o bughị ibu, ogodo na okwu ha anụ, ogodo na ọwa obere nwa, at least ọ ga-anwa na-aṅụ ihe ụwa. Ya sị ngwa kama na enwe emeghe ọnụ ya ọsịsọ. Nwatakịrị emeghe n'ọnụ ya, nwa nga ọnụ ya ha ka onye oshi gị gbaghe traza ya, papụta ododo ore, papụta gbaga agba ya, papụta nnọọ njin ọdọ nke akpa enyi ya, kụtụ ya aka ya zaa ya sị ngwa ya palie ihe nọ ntara gị nọ n'ọnụ nwatakịrị runi. Ya sị ngwa ya ṅụ kama ya takwa agba. Nwatakịrị sị nụkwa ya ewere ihe na-achị ịgbagbu nwatakịrị sa kama na ya elekwe ya ṅụrụ ọsịsọ, kama ya emeghe ṅụrụ ama. Nwa anọ ntara elega kama egbe ga-ekwu ya n'isi. Ya sị mba, ṅụrụ ya n'ihe ụwa nọ. Ya ka o bidoro ịṅụ ihe ọṅụṅụ. Ọ ṅụ ụnụ mana saizi a na ụmụaka na-enye nsogbu, ha na-enye ezigbote nsogbu. Ya ṅụ gbachagacha were aka abụọ para ya, ya ewede n'ukwu ya egbe ezoro ya ewere ya ṅụọ. Ọ ya ka ọ ṅụrụ ihe anụ ntara ka onye oshi isi ede n'elu kpem, isi ekwuo ya egbe. Ya sị kai, ya ghọta na nwatakịrị ma ọrụ. Ya ebezi ntụrụ the whole waya niile ya n'isi agha asacha. Ya ewere egbe ya nụ ntara nwoke med ya deruo ya nwe ala, bezi ntụ chele ihu ya elu ka o nwee ike catch the feeling already ọ ghọọla onye oshi ka njiji. Nwa anụ ntara ebido ya. Mgbe nwatakịrị hụrụ reaction ya, nwatakịrị amara na yes send the wallet to Cloud9 and egbe ya o deruola ya ala. Nwatakịrị egbe ma ha agba. Ya sị mba na ya gwụpụ ọnụ ugbo o nwere ike were egbe nke ya na-eshi rado. Ya sị mba na ọkwa naanị ịṅụ ama na ya ga-eji ya ketoro bịati. Nwa anụ ntara hụ na ihe anụ ntara tomekọrọ n'onye oshi. Ya bịa ntị were aka abụọ gọgba dị ogirishi nwata nwoke onye oshi. Ya aṅụ ya do ya aṅụ ya. Onye oshi etie n'oke olu mkpu ọṅụ. Mgbe ọ hụrụ na onye oshi akpọfewele, ya bịa ntụ kpakọlatacha eze ka ihu ya niile, complete eze ka ihu ya niile, anọ n'elu anọ n'ala, ya wụ 8. Ya ewere kpọọ ya na
n'ogbu amụ pịa ya kpade dị ya kpade kọbi kọchigide nga na kpade onye ochie tie were aka na abụ chirishia ya elu bidoro wee sị ya biko na ewepụ ya foro eze na ọ tagbuole na ya sị ya ṅụọ ya sị ya kpa ya n'ọwụ anụ nwatakịrị abịa hụ na ọ ka nwere strength o ji ekwu okwu bịa kpadechikwa onye ike ewere eze ya kpọta ya kpade ụnọ mana ndị taa ha na-enwe grade 1 na ịta arụ ya tade ya ewere eze mmụọ ya agwa ya datịrị ya anwa furu eze ya ka nwata nwoke o mere na-egbe isi ya ekwujala ya ewere ndụ ya beti ọnat ara ahụ ọ na-ata ya kpadochicha ya ike ya kpade ya agaga mgbe nne m onye ochie tiga ọbara gbazuo nwatakịrị ihu ya akọwakọbie akwara ọbara fịọ ya ejikwa ya n'ihi na ọ wepụghala eze ka ya agaala egbe ọma ha agba ya nwata nwoke ya onwe ya nwoke nwaanyị enweghị ngedema nke nwoke ga-efevu ivu na ọ ga-ewere ya echie mma na mgba aja ya asị mba ya wefere eze ya na ka ya na-eme na ọ gaala ya ejie tade ya kokegiri ke nwoke tige ya efe ya etie n'isi ya chili aka elu tige ndị agbata obi abịawa agụ ewu ụzọ abịawa sọ gịnị mgbe ọ bịara hụ na ọ dịla wik ya furu eze ya daa n'ala kịrịkọtam ndị mmadụ etie ụnụ mana ụmụ nwoke ma ibe ha ụmụ nwoke abịa ele ihe ya eruo ihe inwe izuzu ụmụ nwoke ụfọdụ ụmụ nwoke bịa nọ ngasị mba ka azụgodi ya ndụ ka ọrụ ndụ were ọnụ ya koo ihe mere anọrọ nga rọshia ya ụlọ ọgwụ ya wụ bandeji anụ na ụnụ lee n'okpuru ya o bụ bandeji ka a bịara triticha ya gbaa ya ma ọgwụ pens ma ọgwụ tago ọgwụ na-agba anya nkatata ha gbaa ya ihe niile wa ọgwụ maka tetanus ọrụ na ndụ mewe na explain ọwụ ya wụ ihe o guzoro nga ugbo emega explain na ụmụ nwoke ibe ya zụrụ ya ndụ and the reason ejiri sị ka emere ya ebere wụ ihe ewube ihe eji ọnụ ataga ọ bụrụ na ọ gaala na mkpu n'ala nke nwaanyị wakpe na-eme by force ụfọdụ ọ gaghị enweta ha ọ gaghị emetụcha ha ịzụ ya ndụ kama eleleghị ya ihe ọ nọ na awụ nwata ṅụrụ ihe ụwa ọwụ steji anọ na ya ha bịa elege ya ụmụ nwoke were anya nwoke na-eji ele ihe mere n'ule imagination na-ekwe ha hụ na ihe ọ gara ala ụmụ agbara lo ọ ya wụ ihe mere na-eji zuo ya ndụ ya ebido emewe explain ụmụnne m onye asị Chineke nna gị adịghị ebube chọpụta ihe eji ihe ụwa eme enweghị ihe Chineke dewere n'ahụ mmadụ lara n'iyi eziokwu ka m kwuru eze nwatakịrị bụ n'ọnụ ya ewere eze gịnị ya aka ya akwa ozuchana n'oshi ụwa ya ọzọ ga-ezu ya na ogbo ya na-enwe ọmị ya nọ tọrọ ma ya echeta o nwere ike na-ehi ụra na nweta ihe chịkọta ya na traza ya maliri n'ụra vum ya ruo ihe ya tam tọrọ ma ọ gafe esi awụ ihe ntakịrị ya na ogbo nọ ivun ya mgbe niile ya rịa ka eze akwụrụ dị a ọ wụ ihe aha na-ekwu okwu ya steji Naijiria na Ogbene chihu anụ ọzọ anọrọ m nnọọ hụ nnọọ kele nnọọ ya ama m chịwa ọchị nsọ ọwụ nnọọ ote ihe ọwarụ mma Chineke nna mere nne ebere nwatakịrị ọkọbipụhụ ka ewe kpekọbie ya ntutu ụzụ na-atọ ọjọọ sọrọ otu oshiri mega eze ya kpepụcha ya nnọọ kpepụcha ya kpepụ eze wụkpo ya ọta ya ka ọ furu ọwụ na enwere akpado nwata ya furu ọ bịaghị ka ọ taa ka ọ tade kpabiri ihe o mere wụ ọ kpọbara eze wụbaga eze dị hapụ ya ọnwụ ndụ gwuri ọnụ ọ mara ma taa ka ọ tabiri dịka mgbe a na-ata suya ọ mgbe a na-ata nnọọ nwa anụ a na-akpọ nwere pata anụ a na-akpọ kampala akwara anụ ya do ọ na-enwe nga na ọ bụ ihe ọchịchị Naijiria ebe anọzi ya na steji anọzi ugbu a chihu anụ ọzọ ụmụnne m emsị m abịa kụsatara nọ n'akọtụ n'ugbu na-eweli iwe